Igbo ekele m unu. Aha m bụ Apostle Valentine Chukwuemeka Obodozie, onye nke na-ewetara unu ozi mgbasa ozi nke tata n'isi mbido TV. Na-ekelekwe ndị chịkọtara atụmatụ a isi mbido TV. Tata ama ewetara unu isiokwu nke mkpọrọ Family Altar. Ya wụ na bekee na Igbo a na-akpọ ya altar nke ezinụlọ. Altar nke ezinụlọ. Altar nke ezinụlọ. Gịnị bụ altar? Mana before mbido nke a ama ebu ụzọ kọwapụtara unu ihe altar pụtara. Altar pụtara ebe mmụọ nọ. Ebe ekwela m nke a. Altar bụ ebe mmụọ nọ, ebe ọ kpọkụrụ ndị mmụọ ka fa nọrọ. Enwere mmụọ ọma, nwee mmụọ ọjọọ. Enwere ebe ndị a na-akpọkụ mmụọ ọma, nwekwe nke a na-akpọkụ mmụọ ọjọọ. Kama na ọ na-esi n'obodo, ọ na-esikwa na ezinụlọ. Amara m nke ezinụlọ gị kpọkụrụ, nke na-achị obodo unu, nke na-achị ezinụlọ unu. Mana eji m n'aka ọtọ ọbụla nke mmadụ tinyere, mmadụ kpọkụrụ na-echekwata obodo. Ndị ụka nwere nke fa na-akpọkụ. Ọta dị na chọọchị niile nọ n'ụwa. Ọta ndị mmụọ na-anọ n'ime ya wụ mmụọ Chineke, mmụọ nke nwa ya ọkpara ya na-akpọ Jesus Christ, and ndị mmụọ ozi, ndị mmụọ ozi, ndị mmụọ ozi, ndị mmụọ ozi, ndị mmụọ ozi. Ịkpọkọrọ aha fa niile ezute ebe ya wụ na ihe ọbụla i kwuru enigwe ya anụ. Ọnwụ na enigwe Chineke ka ị kpọkwuru na ọta anwa. Ọta arụ osisi, ọta arụkwa n'ebe ahụ a na-azọdo ọkpa were aka ụka. Ọta mmụọ nọ n'azụ ebe ahụ ị nọ. Ọwụghị osisi, ọwụghịkwa na obi. Obi awụghị ya awụ ọta, kama na ọ mmụọ akpọkuru nyere obi anwa wụ mmụọ a na-akpọ ọta. Mmụọ niile nke na-enye nsogbu n'ezinụlọ gị tata ike ha ga-ada mba n'aha Jizọs. Eji m ikikere Jehova wee na-abịa ebusa ha agha. Ezinụlọ nna gị, ezinụlọ nne gị, ebe ọbụla o sinara, mmụọ niile na-agba mbọ na-alụ ọgụ, na-eme asa ife niile, na-aga n'iru, agagada n'iru, agawa n'azụ, na-ebibi ihe ọbụla nke ebidoro. Ibido projekti bifo ma ife n'ime ọ ghasago. Tata anyị na-achịkọta mmụọ niile na-ekechitefa, na-atụ ya n'ime mmiri osimiri ọkụ ka ha gbaa pịapịa n'aha Jizọs. Akwụkwọ nsọ sị enweghị foundation nke ga-anọgide na-awụghị nke a Chineke Jizọs jiri aka ya wee wuo. N'ihi ya enwere mmụọ na-agba mgba n'ezinụlọ gị, enwere mmụọ na-ekwu okwu n'ezinụlọ unu, enwere mmụọ na-asọ onwe onye ga-aga n'iru, onwe onye ga-alụ di n'oge, onwe onye ga-amụ nwa n'oge, onwe onye alụọ di anata, anụọ di anata. Ebido projekti ọha nga, ebido projekti ọha nga. Enwere mmụọ si na onwe onye ga-arụ ụlọ, enwere mmụọ si na onwe onye na kọmpand a na ezinụlọ agaga obodo oyibo na ego nye agakarị 5,000 naira. Ị ga-enwe 1 million n'ụwa. Tata ana m emegide ha ncha niile n'aha Jizọs onye nwanyị. Ngwa gee ntị weleta isi ha na ka mkpere ya ekpere ugbu a. Jehova nke bi n'eluigwe, ọka aka bi n'eluigwe ogide ya na-akpụ n'ala, eze ndị eze, ọdọgwu akata aka. Ana m ewere ikikere niile dị n'aha Jizọs. Gara akwụkwọ nsọ sị na e nyere ya aha nke kasịsị aha. Wụ na mgbe ọbụla ha kpọrọ aha, ikpere niile ga-egbu n'ala, ma n'eluigwe, ma n'elu ụwa, mana ihe dị n'ime ụwa, mana mmiri, mana osimiri, ebe ọbụla osi. Ana m asị n'aha Jizọs ikikere niile na-agba mgba, mmụọ niile na-agba mgba n'ezinụlọ unu tata niile ana m achịkọta ha nche niile na-ekechi ha ọnụ, na-atụnye ha n'ime osimiri ka ị nwere onwe gị. Ụlọ ahịa ya arụchi ya, ụlọ ahịa ya arụchi ya. Ịya anya moto, ịya anya moto ya abata na kọmpand gị. Ịya alụ dị n'oge, nwaanyị ruo oge ọ ya alụ dị, ọlụọ di. Ngasasị akpata ego ọghasa. Tata obego tata, ebego tata. Ana m asị ka ọbara Jizọs kpuchigide unu niile, maka na I believe na ekwetekwara m. Akwụkwọ nsọ mere ka m mara na enweghị ọbara nke ka ọbara Jizọs. Na mgbe ọbụla ọbara Jizọs, ihe dị egwu emewe, ihe dị egwu ga-ebido na-eme n'ezinụlọ. Ana m arịa ọbara na Jizọs na-atanye ya ezinụlọ niile ndị na-awa ọchịm ugbu a. Ana m atanye ọbara Jizọs n'ime ezinụlọ unu. Ihe niile ga-agaziri unu. Onye eribi ikikere niile, ọnụ niile na-ebe akwa okwu, ọnụ niile na voice niile na-ekwu okwu n'isi ezinụlọ unu. Ana m emebi ugbu a n'aha Jizọs onye nwanyị. Ana m asị ka nwere onwe bere unu, werenụ nwere onwe, werenụ nwere onwe, werenụ nwere onwe, werenụ nwere onwe n'aha Jizọs. Ịnyanya niile ebigo, ịnyanya niile ebigo, ịnyanya niile ebego, ịnyanya niile ebego. Aga n'iru, amụta nwụọ, die mini disappointment. Ana m achịkọta unu ugbu a. Mmụọ niile na-ekwu okwu n'ezinụlọ a gee m ntị. Oge na-ebego ngwa kpakọrọ ngwongwo niile n'ime osimiri gwom
n'aha Jizọs ka m na-ekpe amen. Ka ị na-ekwu amama a otu a ga-ewesa adịrị gị otu a ga-enigwe ga-esi ereta ụnụ ana m asị ka ọ gaziere ụnụ tutu anya afọ ọzọ ya dịrị ụnụ mma ka Chineke gọzie ụnụ niile.